obodo abụgo afọ igwe ndị nọ n'ime ya bụ ayọ. Ọ na-echetara m ihe Chinua Achebe dere that things have fallen apart. Ọtụtụ ndị mmadụ apakịchago ụgbọala fa because of the high cost of petrol. Mmadụ one ka afford to buy the petrol. Unu n'anya unu afụ na ọtụtụ ndị na-azụ ahịa ị nwere ike abalị abụọ ma ọ bụ ịtọ ịgbaba ha aka afịa, enwere ike ọ bụrụ ego nri ọnụ ka ị na-ereta n'ụbọchị. Anaghị ekwuzi ndị na-atụ afịa high cost of dollar equivalent to naira. Unu ma ihe ọ bụ. Nwanne m gị bụ onye Igbo ka m chọrọ ịgwa nwanne m mgbagagara ama ọzọ, mana emesịa ọzọ ga-anarịrị. Ihe ọ bụla ị na-eme jisi ike. Ebere na-emerụ m ụmụnne anyị ndị nọ n'ọrụ oyibo ego onekwunu ka a na-akwụba. 1 kg of rice bụ ego one, 1 kg of beans ọ garị bụ ego one. Kedu ihe a ga-emegodo ihe wee survive ha? Nwanne m, ị na-agụ akwụkwọ chọkwa ihe ị ga-eme, nwee plan B ihe ị ga-eme. Eberive kwuna ma ọ bụ hope that nọ ịgụcha ha n'akwụkwọ ozugbo inweta ọrụ. Ndị gụrụ akwụkwọ ma nke ekwe na-akụ enwetabeghị ha ọrụ. Some of our graduates, ụfọdụ na-ele ahịa n'ime ahịa, ụfọdụ na-ele obi, ụfọdụ na-ele ose n'ime ahịa, ụfọdụ ka m na ha nọ ebe a na-azọ kọstọma aka. Unu n'anya na unu afụ na nọ n'ime shọpụ nka m nọ were agwa gị okwu a. Ihe m chọrọ ịgwa gị bụ adoption nke ịbụ a victim. Ị na-agụ akwụkwọ chọọ ihe aka ọrụ ị ga-eme, onweghị ihe dị ka aka ọrụ. Jeenụ jụọ ndị ọbụla nwere aka ọrụ, nwe onye na-akpara uzu kata ma enwere ike ogbuo ihe mgbu na ha eje chọọ mkpụrụ ọgwụ nwa kọntinu. Ị na-azụ ahịa jisi ike, maka na unu n'anya na nke ikpeazụ a ọ bụkwa ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Mana ihe m chọrọ ịgwa gị bụ ihe ọbụla ị na-eme anya saa na nke ikpeazụ a. Ọkwa dis 3 months fụ ọnụ tupu ọnwa Disemba eruo. Nwanne m kwechiri, ana m asị gị kwechiri, yọwa chi gị ka ọ dịrị gị na mma. Kwasiwe mbọ ike, yọwa mmụọ ebe ahụ ibi na-kwee ka o bunye gị ike. Ọ bụrụ na ị n'obodo oyibo, ọ bụrụ na ị nọ na be anyị, nwanne m gbaba mbọ. Ihe mma bụ na anyị nwaba Igbo ga-adị, ma ọ sọrọ ha ma ọ sọrọ ha, anyị nwaba Igbo ga-akwụdo. So onye Igbo bụ onye nwere ike ịta afụ wee rie uru. Ụnụ ma ihe na-ekwu. Achọghị ka m kwuo okwu a ka ọ dịba fọda. Ndewo, ọ nụrụ ka ala ibe ya. Aka mbụ nwanne gị bụ Maazị Igbo bụ Igbo, asị m emesịa.